Ndị omebe iwu Anambra Steeti ga-ejikọ aka ọnụ ha na ndị nchịkwa na ndị ụlọọrụ Anambra Broadcasting Service ka wee weta ezi mgbanwe nakwa ezi ọganiru. Onye isi oche House Committee enwere n'ahụ maka nzirịta ozi ọdịnala nakwa ikepụta akụnụba Maazị Chuks Azọtani mere ka amata nke a n'oge ya na kọmitii akpọtụrụ ABS n'ime njem. N'oge ha State Managing Director Anambra Broadcasting Service Chido Obidegwu ha kwuru na ha chọrọ ka ha jikọọ aka ọnụ ịlụkọrọ ha na ABS maka ọganiru. Onye ọrụ anyị na-eweta ihe na-eme n'ụlọ ọgbakọ omebe iwu steeti Chukwuemeka Modilem n'ebe a ma weta ozi a ka anyị Maazị Azọtani mere ka amata na ihe ha jiri bịa n'ụlọ mgbasa ozi ABS bụ iji mara ndị isi ha nwe n'onwe ha marakwa ha ma chọpụta ihe bụ nsogbu ha ya nakwazi ụzọ ha ga-esinyere ha aka were gboo ya. Ọ gara n'ihu wee too onye isi ụlọ mgbasa ozi ABS bụ Maazị Chido Obidegwu maka mgbanwe o wetegoro na ABS nke meziri ha ji arụzi ọrụ karịa ka ha si arụbu na mbụ. Mgbe ọ na-anabata kọmitii a, onye isi ụlọ ọrụ ABS bụ Maazị Chido gwara ha na ihe dịka otu afọ na ọnwa isii ọ rụgoro ọrụ dịka onye isi ụlọ mgbasa ozi ABS na o wetala mgbanwe pụrụ iche n'ebe o metụtara ihe ndị ABS na-egosi ndị mmadụ ya nakwazi na ndị na-arụ ọrụ ebe ahụ, tinyekwara na ABS na-akatezi aka karịa etu ọ dịbu mbụ. Ọ gara n'ihu wee gwa ha na ya na ndị otu ya na-arụsi ọrụ ike iji hụ na a ga na-ahụzi ihe niile ụlọ ọrụ ABS na-eme na igwe onyonyo n'ebe ọbụla onye nọ na mpaghara Anambra ya nakwazi ihe ndị ụlọ ọrụ iwu steeti a na-eme. Ọ gara n'ihu wee gwa ha na aka na-achị steeti a ọ bụ ọkammụta Chukwuma Soludo na-arụzigharị ihe ndị na-adịghị mma n'ụlọ ọrụ ABS. Ọkwanụ nke a mere rụzigharị ihe ndị na-adịghị mma n'ụlọ ọrụ ABS mgbe o nyere ya mkpesa gbasara ihe ndị a na-adịghị mma. Mere ka amata na ọ bụ nke a mere na ụlọ mgbasa ozi ABS nke dị n'Ọnịcha nke na-anaghị agafe karịa Awada na-agatezi aka ugbu a, tinyerekwazie ihe ndị ọzọ dịcha mma o megoro. Ya bụ nnọkọ bụ nke ndị isi ngalaba niile dị na ABS bịara ya. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modilem.